Maazị ya na-echeta m na ihe emenwu this thing o. Emenwukwa ihe a. So far na ego na-abịa na ya na agwa m nwere ihe nna ma mmenwu. O nwere ihe nna ma mmenwu so far na ihe ego na-abịa na ya. Ọlụ a kịsịba malụ. Ọ bụkwara isi mmadụ ka a na-egbu ọga adịkwa m ready igbu isi igbu oke ite mmejebie ya ya. As long as na ego na-apụta dị ya. Mmadụ ya na-agwa gị ya. Ọkwa ego bụ ihe na-abịa ihe a na. Ụlọ your grace dị mma. Ọkwa ego bụ ihe na-abịa ihe a na. So far na ego na-abịa mmegbu oke ite ya ya ya. Esendigo ụmụ mgbada akaụntụ nọmba kịta. Okay. Ụmụ ya ọ na-ede. Ọ sị na m sendịrị ya picture. So ị ma na-esend the picture now? No, I send the picture now. Esendizele picture ka anyị chebezie na obere obere oge ga ya bata. Ndị amụgụ ọzọ na-eme isi ọ na-eyi na-eme isi n'obodo a. Na ọkwa ya ọcha otu ka ihe bụzida. Na picture picture nke a mara mma ebe ọ nọ n'ihe na ebe ọ balansị na ihe na. Nye ka ihe sendịrị ya. Ka m bịa ka m weta ihe. Boss man! Ego na-abịa, ego na-abịa, ego na-abịa. Lee nsọsọ obi ahụ le na ọ na-eme shift go. Nna boss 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 ọ ga-ebu this year mmego Benz. Mmego Benz. Na maazị kezi ka isi wee picture sendela onye a? Jesu! Hi! Jesus. Hey! Jesus! Nego picture m chọrọ send ebe a. Hey! Jesus! Ne ọ check. Hey, Jesus Christ. Ịma na ihe a na-alụgharị ka arụrụ. Esite m ihe a na-arụ ka arụrụ otu a. Wee kiliko na picture m chọrọ. Just negodi ị na-akọ. Ego bịagoro mbọọdụ, ego bịagoro mbọọdụ ka iji ọsọ n'otu na wee izu ori fún ego bịagoro mbọọdụ. Antị nwaanyị afụgo picture na asị na ọ bụla ebere ike ka ya emekwana ya na. Awafọ ya o. Agwaburu gị n'oge in fact na ihe alụnwụ this thing. Agwaburu gị n'oge na ihe alụnwụ this thing. O nwere ndị na-alụ ọlụ a ya abụrụ maka ndị okenye ndị okenye blen ha blen ha blọk si na-enwere ihe anyị na nwanne ihe ana ihe ana ihe ana onwere ihe ego Benz ihe ana nwanne na Jesus is Lord.